your excellent TV station, Adamazi TV, with the responsibility of connecting all Africans back to their roots, are here in Nkwo market in Arochukwu Kingdom. We promised you a few days ago that everything concerning Ikeji Arochukwu Kingdom will be brought to you viewers precept by precept by the calendar of Arochukwu Kingdom on the Ikeji Aro event. Today is Nkwo. Nkwo is a process by which all the arrows go to their farms to gather their firewood, which is the Nkwo, in preparation of Ikeji Aro. But today we decided to take a walk down to Nkwo in Nkwo, Arochukwu. You may be asking me, why Nkwo? Nkwo is one of the biggest markets in Africa. And Nkwo is located in Arochukwu Kingdom, Abia State, Nigeria, West Africa. You may be thinking, why can't the arrows use gas or use kerosene in the preparation of all the cookings for the event of Ikeji Aro? But the answer is, the firewood has been the easiest way, the simplest way, the most affordable way of preparing their cooking during Ikeji Aro. You cannot miss to visit Nkwo, Arochukwu. I know already you are curious to know where Nkwo, Arochukwu is located. Adamazi TV will continue to update you concerning it. Ezuolekwa nkụ nke gị? Oh yes, nzuole m nkụ nke m. Basara ihe Ikeji Aro a, ndị agaza na-azụ nkụ, agaza na-azụ ya dị iche na aga na-azụbu ya mbụ. Azụọla nkụ ihe dị iche taa. A na-ere nkụ oke ọnụ karịa agaza na-ere ya mbụ. N'ihi Ikeji Aro, ụmụ anyị batara were ego ha kpatara bịa zụọ anyị nkụ na ihe dị iche. Ọ maka Ikeji a ka jiri a na-ere ahịa nkwụta ree ya erezi. As we have already reported to you that we are in Nkwo, Arochukwu, Nkwo. We are in Nkwo now. So I nwere ọtụtụ ndị mmadụ na-ere nkụ a bụ dila. Onye nwanne anyị nwaanyị na-anyị na nkọ. Sister, ka ihe bụ aha gị? Aha m bụ Favor Ugochukwu Ogbonye. Okay, sister, isi ka ajụtụ gị, ndị a ga-abịa nkụ za na-aga na season Ikeji? Ọ na-aga ọfụma. A na-azụkwa nkụ a? A na-azụ ya, a na-azụpụta ya nke ọma. I am Totin Meregini Charles, reporting from Adamazi TV.